Lazo, avec une tête. On m'a fait une bombe. Hein? Narado. Bon, eh? Il va faire ça. Oh d'accord. De quoi? Pourquoi nous sommes pas ce qu'on est rimna? Où tu es rimna? Eh? Et le caméra est guidé à dire que rimna. C'est rimna. Écoutez pas les couilles matin. Écoutez pas les couilles. Oh ma chérie, bon moi d'aller. Aïe, écoutez aller vrai. Vous avez mis les coups de non moi d'aller. Oh ma chérie, ma. So. Ah d'accord. Mais ma idée qu'on a banné là-bas. Le man comme qui c'est gars non d'accord. Ah moi gars le rimma, gars le rimma d'accord. So les rimma. Mais ma idée pour gars le rimma. Gars le rimma c'est de là. Mais moi gars le rimma où que so n'était gars le rimma. Wo pas rimma. Moi gars le rimma, gars le rimma. Comme moi gars né. Nada, só mais negócio. You just queen of what I met to be no one. But when I met to learn one, here in Matanga. Ndewo. Anyị hụrụ nwa gị nwaanyị. Anyị chọrọ ịlụ ya. Echọba n'elu ya nwanne m nwoke dị ntakịrị. Mmanya ka anyị ji bịa. Ndewo. None. Nerima. Anyị nwere ndị ọbịa. Ha chọtara Erima. Onye ahụ nwanne nna. Nwanne nwoke bụ nwa nwaanyị laaki ya na ọ ga-alụ ya. Jee kpọọ nne Erima. Erima ebe ya bịa.
n'ime ụmụ nwoke ndị a niile nọ na-abịa ebe a, ihere gị na-emezi m ebe ọbụla gara eri mma, ebe ọbụla gara eri mma. Ma nke a m shikwa ọrụ na-alọta, ọ bụkwa aha gị ka akpụ n'ọnụ. Otu isi na-eme agba ahụ na-emechuchi anyị ihu n'obodo a etu anyị iri. Nna gị bụ nze n'obodo, olekwana ebe nna gị nọkwa hapụrụ anyị pụọ. Gị na-emechuchi anyị ihu. Ụmụ nwoke niile na-abịaba, ma ndị mara mma ma ndị ogologo ma ndị mkpụmkpụ, onwugo onye ghọtara ga-alụ gị. Mma nwaanyị bụ di. Ịmakwa mma elu umeala, nwekwa okomoko ga-elu umeala, mma nwaanyị bụ di. Ọ dịdịghị ihe ị ga-eme ma ọ bụrụ na ịlụta di n'obodo a ga-aghọ ọtọ n'aka nne. Erima, ijiji na-enweghị onye ọdụ na-eso ozu ala n'ihu. Nne, anụ na-anụ m ihe i kwuru, mana onweghị onye m hụrụ n'anya. Merima, utamocha. None. Take it. Ndị Igbo si na ụtụtụ na ụbọchị ọma ụtụtụ mara anwụ. Maazị, ka ọ dịwazie emechaa ga-abịa ka ọ dịwazie bịa nna abịa buta mma gị buta shike buta nụ mma gị
I got up my phone. Ine kuzi okwu. Erima. Nai. Yeba. Erima nwam. Gekwa ntị. Ije a unu bịa gị na nwoke aka ife. Bukwa ihe bụ ka nụ. Nna ya onye chọrọ ịlụ m. Ka m mara ihe m ga-akọrọ ụmụnna m. Erima nna m kwuru sị na ọ bụ ihe dum na-egbuke egbuke wụ ọla edo. Ọ chukwu ka ihe dum dị n'aka. Ịka bụ obere nwa. Nna biko ihe ọ bụ onye ama m dị ihe ekwe na biko ọ bụ na ya. Gekwa m ntị. M ga-esoro ya lọ hapụ m ọzọ biko. Gbaa ụmụnne gị. Nna anyị. Ọ gịnị bụ ihe nke a? Onwe ihe mere m. Kedu ihe ije gị na-eri mma na nwoke na-abịa ebe a? Nwoke ahụ ọ bụ onye? Ịchọ nwoke ahụ. Ọ bụ onye? Ka eke isi onye ọrụ. Gekwa ntị ka m gwa gị. Ọ hụrụ ife dum na-egbuke egbuke wụọ na-edo. Ọ ife nna m gwa m. Ọ bụ na ịchọ nwa okorobịa. Emechaa okwu m ya bịakwa. Kemgbe Erima chọwara di. Ọ bụ na ịchọ nwa okorobịa. Ọ Chukwu na-enye mmadụ di.
kwere ma ekwe na ekwuchago m ebe Erimas na nwoke mara ga-alụ ya, ọ ga-alụ ya. Ngalurele mma kweli mma ngalurele mma obodo a mụ aka ngalu mma obodo a mma okorobịa oche dị nwa okorobịa ịkwa na onye ebe ọ naanị gị nwasịrị bịa ọ makarị gị onwe mmezi gị ihu Kemma Madamma si amaka tika kita akwụ ka ya no eri mma n'ụtụtụ eri mma n'ehihie mma n'abalị ọ na-akwụ nne ọwakaku nka na-akọ ogwe nke mụ nwanụ ha sonye bezi ilu eri mma ada ekwu okwu na ọ bịa na okpuru ka osisi so na nna anyị ndewo nne ndewo ọkwụrụ nọ eri mma na ahụ jam ana m dị mba nye gwakwa gị ibu ha n'obodo nne biko tige ntị gị n'ala nne biko hapụ onye ahụ ọ na-ama mma ọ makarịrị n'ebe kwa ọ makarịrị akwa nne ebe a
Nyanja